Igbo bụ Igbo ekene m. Tata anyị ga-eneba anya maka ije edi n'ala Igbo. Ije edi tọrọ ụtọ, ọ mara mma, mana ịchọ ka famili gị dị na mma, ịchọ ka gị na di gị bie ndụ ka nka, ka ịba bụ nwaanyị ka m na-agwa okwu a, kwanyelu di gị ugwu. Marriage na-atọ ụtọ, ọ na-enu inu, mana o site ka isi were mee gịnị hazie ngwuru gị. Maka a lot of things na-eme na internet, ọtụtụ ndị be anyị etinyewego ya na marriage fe, ọnya na-ebute nhasa, nya na-ebute na nwaanyị na-anọkete gbakarụ na be nna ya. There is a principles that govern marriage. If a woman you cannot abide on it, don't dare marriage. Nwaanyị ọbụla enweghị nsọpụrụ n'ebe na be di ya, nwaanyị ọbụla anaghị akwanye di ugwu, nwaanyị ọbụla enweghị obi nnagide maọbụ obi ndidi, nwaanyị ọbụla agaghị agwa ụmụ ya nke bụ eziokwu. Nwanne m nwaanyị, there no need ị na-aga ije edi, maka ị ga-afete ọtụtụ ụmụ nwaanyị afete na social media, ndị ike ụwa gwụrụ, a na-agwa gị what a woman can do, what a man can do, woman can do it better. Ishe na odeghị ka ọ dị, ọ bụrụ ka aka inu si ada na ntị ka o si atọ. Ịchọ ịmata ife gbasara marriage, jee jụọ your grandma ka o si wee nọgidobe die ruo 90 years, 100 years. Nne ehu na-ata agba, mata na ụmụ ya na-ene ya anya. Oke soro ngwere nwa mmiri, ọkọ oke ọkọkọ ngwere. Maka ị na-ene ọyị gị nwaanyị anya ka o si were akpaso di ya agwa, isi ka iji otu ihe wee mee gị meso di gị omume. Mana ka m gwa gị nke bụ eziokwu, ma na ị na-egbochiri ụmụ gị ndị nwaanyị mụtara ịga ije di. Maka gịnị? Nwoke nwere ike ọ bụrụ onye aṅụrụma, anaghị enegere ya anya, mana nwaanyị bụrụ onye aṅụrụma, bụrụ onye na-agba n'ezi, amata na ọ ga-egbochiri ụmụ ya nwaanyị ịga ije di. Asị ọ nke mmanya, ụmụ nwoke na-edina mmanya after the other. Anyị ka m gwa gị nke ga-edo gị anya, ka ifuru ezinụlọ ha eji nwa. What that man require from his wife is a respect, not a love. Yes, hear it from me. Kwanyelu di gị ugwu. Ka ifu nwoke bịara na be nna gị, mee ego gị, gwala ndị be nna gị nkwu, kpọrọ gị wee na-abịa na-enye gị nri, ọ dịzie ka nwoke dị, ọkpaji agụ mgbada, a na-awụli enu, ifiri ezi nọ gị nwa, maka na o nwere ego inwelo, o nwere ebe isi arụ ọrụ, ego na-abata, ifirizie nọ gị nwa bụ ide ji unu. Ma nwoke ha eji maọbụ na o jighị, maọbụ na gị nwa na-eweta ego eji were eri nri n'ezinụlọ. Nwanne m nwaanyị, kwanyere di gị ugwu, maka na ogodi lụọ di na abụọ, ọ mara nke ka mma. Maka mbọsị ị ga-elose that man, ọ ga-eke ka ị ga-amata the work of a widowhood, ajadu. Ọ gụsị aka ọha n'onu. Cheta na nkụzi mbụ ije di n'ala Igbo. Ụmụnne m,
sonyere m gbasara m ozi a gwa m ebumnobi gị gaa na my YouTube page etinye m akara subscribe. Igbo bụ Igbo, aka m bụ Maazi-UC. Ndewo.